Nwoke ọbụla jụrụ nwunye nni bụ nwunye ka ọ na-emegide ka isi ajụzi nni ịgbakirila na wee gote wee sibe wee sị na nwoke ọbụla nnọkọta esicha ọmalịcha nni biya o wee pụtasị na iwe na-ewe na ya maali bụ nwunye ka ọ na-emegide maka na ọ gị gbakirila na gị na nwunye gbakirila na wee tụta alụ wee chọta ego wee sie nni esichazie nni wee pụkwa je tụba ego ọzọ n'ilo si na o nwere ife na-eweghị iwe ọ bahụrụ na Chukwu si na n'akwụkwọ nsọ ya na onye mee nwanne ya gbaghara ọ bụrụkwa na ife mmegide ama na-adị na Jizọs na onwe ya si na ife mmegide ga na-adịrịrị mana ife mmegide a adị ife ọ gwara anyị bụ onwe ka esi wee mefie si gbaghalụ maka na udo bụ ife na-ebute ọṅụ andị ọṅụ bụ ife na-ebute agamniru ma ebe dị na nwunye nọ gbaghalụ ozugbo ozugbo rijuo nri afọ mgbe ndụ na ụmụazị eyi etu years ka m jụrụ nri mgbe m batara n'ihe a na-eme chicken adụala iwe wee m mkpọrọ iwe ma mbata fụna ya bụ iwe abịa ekpo m etinye n'azụ ụlọ nlọta ihe nna m gwara m na-agwa ụmụ m mmanụ otu a ofu anya ka eji anụ nwaanyị ya eme n'ime ama enweghị anyị na ịma ajụ nri ofu anya iwere anya na abụọ n'ụwa eju nri tie ya eme ihe iwe gịnị ọ ihe taa iju nri iji ego uweta eji ego usie ọgwụrụ na madam ji wetara ego ikekwa ọgụ a mebidoro ya iji ya bụ nri gburu ọnụ na kpu a na-egbu ọnụ na kpu mgbe gboo bụ na o nwere ihe a na-akpọ nkolo nwoke na-enwe nkolo nkolo na-adị nke mgbe eziokwu na-achọ ngwa bụ ndị na-agba ajụjụ ọnụ bụ na nwoke na-enwe masta ka onye ka eji kpọọ ya nwoke bụrụ ezinụlọ mana ọ bụta ihe nwoke ya pụtasị na ihe masta ka ihe dịka okenye anyị ma na otenye nụrụ nwaanyị ụmụaka nwere ike ruche ka gị wasef nwere ndị ruche ka gị dịka okenye onwe ha chọrọ ịjụ ịma mgbe ochie a na-ajụrụ nwaanyị nne kedu ihe ọ ga-abụ nwunye gị mere jụrụ ya nwunye nna anụmekwa ihe m achọ ha dịka mfụwasị na ya na nwoke ọzọ na-akpa nkata a bụ ihe kacha njọ nwaanyị ya mụọ akpa nkata ọ na-abịa bịagoro ka ya karịa agha na ntị ya kacha njọ nwaanyị nwere ike ime nwoke o eji jụrụ ya nne ekwutere ya n'uche nke dịka onye nụrụ nwaanyị lụta ya aka kedu ihe ọ ga-abụ nwaanyị mee ịma mgbe ochie a na-ajụ nwaanyị kedu ihe ọ ga-abụ nwunye mere jụrụ ya nne o kwere efe merekwa na nwaanyị ofe n'ofe anyị a na-emuchi ofe anyị wee nụọ nwaanyị maka na ịma na nwaanyị ife nyere anyị ya bụ nwaanyị bụ na di ọ na-edi ife ọbụla di na-eje na ọ na-anụ di ọ na-edi nwaanyị ife nyere anyị a na-ama na-eji ya so na nwere ife ọbụla eji aji weju nwaanyị nni iche nri igwe ewekasị gị egbu ya nkịtị onwegodi fi agwa egbu ya nkịtị mgbe iwe a zetuel enwe ficha egbu ya maka iwere iwe agwa ya okwu enwere ike kwuo the wrong thing ọ bụrụ na ọ dabara na oruo na mgbe eji eri nri ị ga-eri ya bụ nri ị ga-eji nwe eri ya bụ nri ga-asị mba na ọ dị-adịkwa mma na-ajụ maka ejụkọtazi bọsị omebi ya jụkọtazi ya ọ dịwazịa njọ mana ọ esi ike tupu nwoke ajụrụ nwaanyị nri maka mgbe gboo a na-ajụ o nwere ike jụ mmadụ mba nwaanyị ya sị mana kịta nwa bụ na-eji uche a na-eji uche maka ị na-ajụkọtazi onwe mbọsị ya mezi ọmarịzi ya arụ ịma na onyebezi nsogbu so ada-eji ike ajụ nwaanyị nri tupu ajụ nwaanyị nri ọ bụrụ ife ọ bụrụ na ọ ya bụ iwu ọ bụrụ n'ife dị na anị emezi ugboro abịa eju nri eme ugboro abịa eju nri ejụkọtazi onwe mgbe abịa elu kata nwere ike nọkọta nwaanyị gosikwa na imefe na ịkpado etekwara iwekwa nne maka na ịma na ife dị na nwaanyị na ada anụchi ada ama dịka m gwara na isi na na-emuchi ofu anyị gwa nụọ nwaanyị
ọ bụrụ ihe na-eme m njọ na ọbụgodị na ochie ma ọgụchie nke ma na ihe na ụmụ nwaanyị bụ petin ochie nke na-adọrọ mma ị ga-eri ya kama erichezie ya wekwere nwaanyị ọgụgụ ya mgbe gị na ya nọ n'ụmụ ihe mgbe a na-eme jọrị ya si ya nne na nne ihe ichikwe nne dị na ọ gakwa n'ụrụ nnụ ịghọtago na mgbe ahụ o butere ihe ha bụ ititi ya ọnụ ozugbo isi mba n'ịjụ ị na-eri ya na-achị ịchụcha nnọọ egbu ya nkịtị dị na o mechezie masata ya azụ njakịrị si ya na nke isi ụbọchị ewepụrụ test otu esi agwa ụmụ nwaanyị okwu anụgo m afọ nwaanyị afọ 12. Yes. N'ime afọ 12 ahụ ịma na mgbe ochie nwaanyị mee ihe nwere ike tie ihe nwere ike jụrụ ya nri ka ị na-eme ịma na kịta ya ka o ji dị mma asị gị na-eche ọfụma maka mgbe ochie anyị nwere ike nụọ ịbụ anụ atọ mana nke kịta asị gị na-eche ya ọfụma ka iwe ike ịnụta nne gị azụ nwunye gị nụta nwanne nwaanyị azụ nwunye gị nụta nwunye gị kwa azụ nwunye gị ịghọtago so ihe niile dị n'ụwa wee na-aghalụ o nwere onye 200% n'ilu Chukwu mana gị na mmadụ nọrọ mụọ ụdị mmadụ ọ bụ mụọ ụdị omume ya ọkwe gị na ya obibi mana ka ihe nwaanyị ga-emejuru ya nri ife nwaanyị ga-emejuru ya nri buru ibu mba na nwunye nwaanyị rụpụ isi n'ife m gwara ya onwe ka si kpa nkata sị ya na-ekwe ka ihe ya esiri na-ekwe ka ihe ya esi dị o meghezi otu ahụ o nwere ike ọsọ na nne dịkwa na tebụl isi ya cheregodo ya gbanye ọkụ nne ya maka na yes and ịmago na iburu agụụ na-akpuo mba na ọ ya erute nwaanyị na-arụ ọ ya erute ma ọ wụrụ ezigbo nwaanyị ma ọ kwere ezigbo nwaanyị maka o nwere ike ihe eme iburu agụụ na-akpụ ọsị na ebe a ka ọ kakwu mma ife na-ebe mana nwa afọ ịnụtara anụta fune di ya bụ agụụ na-akpụ ụla maka omume ọ melụ bifo ochie na-eji ọ ya bịa gbu ikpere na abụọ na asị ya nna ya ukwu biko gbaghalụ mba na ọ bụ punch bag ọ bụ punch bag udo ka a na-akpa gị na nọ n'ụtụla tebụl kwuo okwu iti ihe kịta abụọ dị a na-eze eti ihe kịta ihe mgbe ochie mgbe tite ya n'ihe itikpe ya n'ihe dị ọkadị Joseph ọka ọ dị nwekwa ife mma nwaanyị abụọ ma etinye nye ife ọ dị ọkwa mma n'iru Chukwu na n'iru mmadụ ọ si etizikwa na dọrọ mma eti etu nwaanyị esi wee mee ife bụ o nwere asị na uche bụ okenye na-eji uche eke ife dị n'ofe o wee iwowo ịgba nwaanyị nkịtị mgbe o nwere otu mgbe iji agwa nwaanyị okwu ọnụ ya bụ ọ bụrụ ụzọ ụtụtụ ịkpọta ya ji nwaanyị dụ onye ọdụ mgbe ọ bụrụ na iwe na-ewu ya mgbe ọ dajigo mgbe isi ya jụgo oyi isi ga ajụkwu oyi esi ya na ife anyị mee mbọsị anụ mba ịtụwa ihe na-ezi ewu ịtụwa ọ ka mma ọ bụrụ na ị na-anụ nwaanyị na-eti ihe ịma na o jegburu udo ka bụ shigbo nkakwụ n'isi ihe uche ka eji akụ ọkpa ịghọtago na uche ka eji akụ ọkpa so ọ bụrụ na nwunye nwa meghị ife na-adịrị ọgụ mma iwere nwa akpọ ya gwa ya o mekwakwa ya ọzọ wekwe nwa akpọ ya gwa ya then o mefezi oke ka ndị be anyị si eme o ka na-adịrọ mma iweziri ike ịkpọ nne ya sị ya na-ekwe n'ihe na-ahụ nne ya sị ya na-ekwe n'ihe na-ahụ n'ime ya ma chi etinye ihe itinye ihe ọ njọ na ọ dịrọ mma anaghị akwụ nke iti ihe nwoke ọbụla ga-abụ nọkọta owenye aka ya tie nwunye ya bụ anụmanụ mba nọ egize ị na-eti ife ọ bụ nwata ọ bụ nwa ịkpọtara odibo ife Chukwu si bụ na onye ya nyere bụ onye inye aka o nwere ife nwunye ị ga-emegide ka ibie ya aka amaghị ihe bụ ihe na-eme ya ma nsogbu niile a na-enwe alụmdi na nwunye o nwere ndị ada erucha ogo fa anụọ o wee bute ọgbọ n'oke wee na-akọ ọnụ n'ụlọ ọgụ onwe ndị ga-abụ ịpụta n'ụlọ ọgụ pụta n'ilo ọ bara n'uru ịnọdụzi ebe ị na-eti nwaanyị ọ bụ na nwaanyị nwa wenizie aka sị ka ya tigwalụ onye ọba na-anọba n'ọgụ na ọ dịrọ mma nwoke na nwaanyị ịkọ ọnụ nke na-emegide elute n'ebe fa ga-anọba ọgụ
ọ dọrọ ma ọ bụrụ ife kwesịrị ekwesị dịka egbe nkanka ihe gbasara ịnụ di na nwunye ka ihe ọ ga-abụ nwaanyị mee etie ka ihe ọ ga-abụ nwaanyị mee etie ya ihe onwe ha ya ọ na-eme ntị nwaanyị ofu mkpụrụ ihe nwaanyị ga-abụ ome etie ihe nke iji wee bụrụ nwoke na mkpịsị ngụgụ ka a nọ were ihe eji wee kee nwaanyị so ihe ọbụla nwaanyị na-eme bụ ihe karịgoro maka Chukwu Chineke kere gị chechere echiche buru ụzọ kee gị wee nye gị ya ha bụ ndị nsogbu mana anyị ji ọgwụ ha so ijide ọgwụ ya n'ezinụlọ gị ihe iti ya adọrọ dịka onye okenye kedu ihe ọ ga-abụ nwaanyị mee etie ya nke mbụ na ekwesịghị iti nwaanyị ihe maka na mgbe gboo tupu nwoke eje ịnụ nwaanyị a na-asị ya buru ụzọ kpaa atụrụ ma ọ bụ mekwa ihe dị iche iche ka e wee mara ụdị ndidi na okwere ike ịnụ nwaanyị enwere ihe ị ga-eme nwaanyị ọ karịa iti ihe enwere ike nwaanyị mee gị ihe adịghị mma ịkpọọ ya mgbe gboo iwe ike jụ nri sị na ị gaghị eri nri enwere ihe nwaanyị ga-eme ijụ ya nri ị nwere ike were ya kpọkwa anyị aka na ntị maka a na-akpakwa mmadụ akpakwa etu atụrụ wee ike isi ihe kụwa ihe osi etu agabakwa etu a ka esi akpakwa nwaanyị ehe eti nwaanyị ihe ọ dị mma adị eti nwaanyị ihe a na-akpakwa nwaanyị akpakwa maka o so bụrụ nne ezinụlọ mba iti nwaanyị ihe ajụka ka ị na-etikwa nwaanyị onye nsị n'ụlọ ụka ịrapụ ya yes ịmago na ọ nwere agwa mmadụ ya ma ọ kpaa ichie na ya na onwe ya so o nwere ihe mmadụ ya ma ọ mesị ọ na-asị ka ezi oge ya mere ife a ịtọwa ya ụta ma o tiwe ya ife oge ahụ o mere ya bụ ife ime nnukwu mistake so ọ kasị mma ka anyị ghọta onwe anyị di na nwunye ghọta onwe fa ka ife ị na-akụziri ụmụaka gị oge ị na-eti nwunye gị ife onwegwu ihe njijide karịa ike nwaanyị ji eji ihe nwaanyị ji ejide nwoke ha dịka ma isi ezigbo nri ma idozi onwe ọ na-aṅụta nkwụ adịmụnwa sokwu ya aṅụta so ya nwa kụziri m ebe anyị fụrụ ya na o nwere ebe ọ na-eje mụ na ya esoro eje ibunu ndị ọyị ya na-asị ya ha ọ dị nwunye gị ebe ọbụla ọsọ onye akwụọsị ya na gbasara ya ọ na-aṅụtu ọ na-aṅụ 1 crate mụ nwa na-aṅụkwa ude na so ụmụ ihe a niile o nwere ife ụmụaka o nwere ọdịka fashọn ụmụaka kere mụ nwa ya ekekarịa ha so ihe ọbụla ihe ha ga-eme one anya n'ụzọ mụnwa karịrị ya mụnwa na-eme ya karịa so onwe ihe ochie ihe gbasara ya a na-agụ m going to 20 abụghị ya why not ụmụ nwoke sometimes like o nwere ike ọ nata ime ihe like ọ na-ala mmadụ dịka di m before jụọ olu gị nri ọ nata ọbụ na ebe niile adịghị n'ọda before ọ nata ọbụ na nri ahụ eghebe ọ nata ịma na o yi ewu ya iwe sometimes ọ sị na ya ya ha eri mana ya ahapụ ya na ịya ya ka o nwee ike iri nri obia na ana m eri nri ya hapụ ya mụ na ya na-erikọ nri anyị na-erikọ nri anyị abụrụ ọnụ naba ọ bụzi mgbe ọ hụrụ na m bụ ọnụ obinitesizi aka rie ya bụ nne nwaanyị ọbụla nọ na di o nwere ihe ọ ga-abụ ime di ga-enechere gị anya bete onwe nke ọ ga-abụ ime in fact gị nwa mana ọ dịghị enu mma ọ dịghị ha na mma bụ ịnọrọ na di ị na-achọ di ọkwụ nke a ka mma ọ ga-abụ ime o bute iti ihe etichegodu gị ihe bete etiche gị ihe saa ịghọta ịyọkwa mgbaghalụ ma gị bụ onye mgbaghara echi ịhapụ ime ya ọzọ afa m bụ Ogechukwu Ubenyi
maka ndị na-ene na anyị tata na mmanya kedu ihe ọ ga-abụ ihe ụmụ nwaanyị ga-ebido ụmụ nwoke ọgwụ ya bụ nọmba 1 bụ before pụọ n'ụtụtụ ihe make sure that na o riri nri ọgwụ m ji jide dị nke m o ya eri nri o rie nri ụtụtụ wee pụọ before ọ na-alọta nke abalị ahụ ya dị and ọ nata azụ nwoke pụrụ apụ ihe dosere ya mmiri ya o ya eji wee wụọ ahụ ọ wụchazie dị ahụ wee bata ihezie ya dị nri mgbe o richazie dati nri jụwazie ya ka isi wee jee then by then ọkwa ya bụ ọgwụ nke m mụwama ihe m jiri kweta ebe ọ nọ bụ wee bịaba bụ ọ bụ nwoke na-enye nwaanyị ugwu o jiri anya afụ ihe ọbụla na-eme nwaanyị o jiri ntị ọbụlagodi mgbe o nwere ihe nke kasịsị mgbe na o nwere otu onye na ụmụ nwoke nke si bịakwutere m si na ọ na-anụ o wee sị mba wee nụọ ọgụ dị n'ime ya ọ tụkwara m egwu wee sị kịta nsi wee ife na onye nke ahụ ọpọm everything ma o nwekwa wee sị mba na nke a karịrị na mma agbasawekwu ya so o nwere sọsọ afụbeghị m nwoke dịka ya o meriri mmeri nke dị egwu ọ kpara ike nwoke gị na nwunye ọ na-arahụ ofu akwa ihe njiji ọ bụ o nwere ndị si na ọ ka mma nwoke nwekwe ọnụ ụlọ nke ya nwaanyị nwe ọnụ ụlọ nke ya mbọsị a chọrọ idomas ejikọta ọnụ domas n'uche nke wele nwoke na nwaanyị dị na ka enwere ife ọgwụ etu Chukwu si wee dị ya nsọ etu Chukwu si wee chọọ ya enwere ife dị na nwoke na nwaanyị na-edina nwoke inwe ọnụ ụlọ nke ya nwaanyị nwere nke ya mbọsị a chọrọ ejikọta ka ịnọkọta n'ofu ụlọ wele nwere ike mere iwu dị mma na a na-anọkọta n'ofu ụlọ maka a na-anọkọta n'ofu ụlọ anwa ife ọbụla gbasa nwoke na ikpe ọbụla nwaanyị nlekọta nwaanyị mgbe ọbụla ị na-afụ ya na-ene di ya anya mgbe niile o nwere ife ọbụla ike dị niile ama amafụzi iwe bi mana ọ nwere nke ya esi wee jecha nbata nwaanyị kpọchibido ụzọ na kwere ka ịbata ịma na ịtaga onye ejezi ebibezi aka na ebe nwe ka ọ dị onye ọbụzi na onye jiri onwe ya o ji bịa aka n'ilo mana ego nwere nwaanyị ọ bụ na gị na nwaanyị na-edina mgbe niile o nwere ebe a gworo ịkpakwara ya aka si ya si jezozi ya n'ife a na ọgụrụ ife gara aga mụrịkwanụ maka o nwere etu esi eso nwaanyị de na ụdị ejidekwa onwe unu mana isi ya jee larụ onye gị nwe jee larụ ọ bụ igbo gboo oji o nwere ike ọ bụrụ na mbọchị ọ chọ ga-achọ ịkpọchibidi ụzọ ekwe ife na ọ dịrọzi mma ife ọzọ agụwakwazi ya ọ bụrụ na ọgụ maka ọ gụrụ imefe na ọkpọchibido gị ụzọ ife na onye ọbụla bighara ibe aka ọ dịrọ mma ọ dịrọ mma chacha ọ dị ka o nwere ife ndị mmadụ aghọtara maka ife dị na di na nwunye apụta n'ụlọ ọbụla di na nwunye nwee unu ịnụọ nwaanyị ọbata o nwezikwa ebe bụ nke gị sọsọ ebe ị nwebe ebe ị na-agụ akwụkwọ na-akpọ stọdi rumu gị bụ nke ya rumu ya bụ nke ya rumu ụmụaka bụ nke ya kichin bụ nke ya palọ bụ nke ya ọkwanye nwanwe ụlọ nọọ ịpụta imesara ife niile ị ga-eme iwere nwayọọ kwanyere onwe gị ugwu unu tụsịa alụ wee kasịa mas ịbaba na stọdi gị ebe ị na-ekpe ekpere maọbụ ebe ị na-agụ akwụkwọ sọsọ ebe a bụ ebe ọ na-abịa enye nsogbu maka ebe a bụ akwụkwọ juru ya nwere ife ọ ga-abịa kọba oles na ya nwa chọrọ ibebe agụkwọ akwụkwọ maka nwoke ọbụla amara n'ụlọ niile bụ nwaanyị nwe ya kwa ife o sokwa n'ife na-ebute esemokwu na alụmdi na nwunye ịbịazi azọsabi ya nke isi nọ nke gị maka ọ ga-akwasị ibu ya na nke gị kwasị ibu ya na nke ya kwasị ibu ya na nke ụmụ ya emegide gbuo ifukwuo ibu na palọ ọ daba etu a idibi ya maka na asị nọ ndidi ka eji anụ dị na nwunye nke ka mma bụrụ efu otu nwoke na nwaanyị siri esi na-agara n'ofu ụlọ
because at least ịma na mgbe ahụ na-eme ihe ụmụ nwoke na-eme ihe arụ dị iche iche wee na-eme ụdị ha ebekwa ha nọrọ ebe ahụ doo ụmụ ọgwụ n'okpuru bed ịghọtago na a na-achọ ka nwaanyị afụ mana kịta na ụmụ nwaanyị amataghị akụ ihe ndị agwa ha na iwe dị uru m nke iche na-eme nke iche ụmụ nwaanyị nere ekwe nwoke ya na ebe ahụ nzef na-akpa ụmụ ihe ụmụ secret calls na-anaghị adịcha mma na-emebi ezinụlọ so ọ ka ma mma na mụ na onye nna alahụ n'ofuru m ọ ihe nchọrọ nkọ ụmụ ihe a niile igwe na ogogodo sef ka ogogodo ka onwe ka ihe si mewe like this ọmala okwe ka ihe si mewe ọma abụ the most important thing. I know 30 years if I know. More if I know. 30 years yet if I. N'ala Igbo ụbọchị ọ gbara nkwụ ka ọ nọ nwaanyị mana abịazịa n'iru nke Chukwu na-etu asi eme ụbọchị tata ụbọchị ọ je okonyere aka n'iru Chukwu ụbọchị aka anyị ma n'ọnụgo nwaanyị ọ bụrụ onye na-ejesi ụka ike ọ bụgo na ojegodo nnụta nwaanyị gbaa nkwụ ọ ka agbaghị akwụkwọ o je kpa aka n'ebe esere mmadụ ema na ọ na-achọ Chukwu okwu so oje n'ebe esere mmadụ ọtị n'oje n'ọta je mezuo ife Chukwu na-emezu onye ịma na ụfọdụ na-asị na ịgba nkwụ bụ dịka onye gara go ana ịgba akwụkwọ bụ na enye gị osi ọfụgo otu a ka ọ dị. Kedu mgbe a na-ekwu na nwoke anọ na nwaanyị ọ mgbe ọ gbara akwụkwọ ka mgbe ọ gbara n'ihu Chukwu bụ mgbe ọ gbara akwụkwọ n'ihu Chukwu bụ mgbe ọ gbara akwụkwọ mana ihu ndụ mmadụ bụ mbọsọ ọ je ntawa ebe nna ya dịka otu omenala si dị.